Eligo Chief Wilfred Nwankwo n'obodo ya bụ ezi obi ụnọ awa na kansụl Orumba North na Anambra State. Chief Nwankwo gbara afọ 85 weela mmụọ. Chineke nna ji ụmụ 9 na ụmụ 32 wee chọọ ya mma. Chukwuemeka Modelem gara ya bụ mmemme akwamozu wetara anyị akụkọ. Elimozu Maazị Nwankwo lagoro mmụọ bụ nke ejiri egwu nakwa ụka malite na St. Luke's Anglican nke dị na Awa, ebe ndị ezinụlọ ya, ndị enyi ya, ikwu na ibe nakwasị ndị hụrụ ya n'anya jiri ezigbo ukwe kelee Chineke maka ezigbo ndụ o biri n'ụwa. N'okwuchukwu nke ọ gwara ndị bịara ya bụ ụka, Venerable David Ọkpara Ọnọnuju gwara ndị otu Kraịst ka ha gbaa mbọ na-ekwu eziokwu mgbe ọbụla n'ihe ọbụla ha na-eme, na ọ bụ nke a ka eji mara nwa amadi lagoro mmụọ n'obodo ya bụ Awa ya nakwazi n'ụlọ ụka ya. Chegharịa nta gbasoro ezi omume nke Chineke, ikpe ziri ezi, ihe niile mmadụ mere n'ụwa ga-aba n'ikpe. Ebe ị ma na ihe niile ime a ga-ekpe gị na ọ ga-aba n'ikpe, a ga-ekpe ikpe. N'okwu nke ya, ụmụaka nwa amadi alagoro mmụọ bụ Maazị Obijiọfọ Nwankwo nakwazi Odoziakụ Chinyelu Okoli kọwara ya dịka ezigbo nna, onye na-achọ udo ma kụnyekwa mkpụrụ udo n'ime ụmụ ya, zụlite ha na egwu nke Chineke ma werekwa ihe nke o nwere jere Chineke ozi. N'aka nke ya, otu onye metụtakwasịrị ya bụ Maazị Nwankwo lagoro mmụọ bụ Maazị Chukwudi Okoli kọwara ya dịka ezigbo mmadụ, onye na-emesa mmadụ ibe ya ezigbo agwa dịka o si emesa ụmụ ya, ma yọkwazịa ụmụ ya ka ha ṅụmie ezigbo ndụ o biri site n'ịdị n'otu, ibi n'udo ma na-ahụkwazi onwe ha n'anya. N'aka nke ya, onye metụtakwara ya bụ Maazị Nwankwo lagoro mmụọ bụ Maazị Paul Nwafọ kelere Chineke na ya bụ Maazị lagoro mmụọ jiri obere akwụkwọ ọ gụrụ dozie ezinụlọ ya ma mee ka ha bụrụ ọkaibe, ma werekwazịa onyinye amamihe, ego nakwazi akwụkwọ ọ gụrụ were dozie obodo ya bụ Awa. Site na Awa, abụ m Chukwuemeka Modelem.